Igbo mụrụ m ekene m ndị nze na ọzọ ekene m onye bụ nwatakịrị ụzọ siri ya n'ebe onye ụzọ enwe mkpọkọrọ ite ndị ichie na ndị mmụọ ekene m nke onye chiri ya zere ọkwụkwọ ọkpụkpa akwa mara na chi efo ọjị ejiri aka kwụkwara ka ndị mmụọ na-ata asị m dododo nwa mmụọ egbukwala nwa mmadụ ma nwa mmadụ egbukwala nwa mmụọ dolu asị m ụgbọgụrụ mere m mụọrọ nwunye di m ụgbọgụrụ mere m mụkwara nwunye di m maka ụmụnna nwoke akụ ụmụ Igbo ilo na-asị ga anaghị ime n'ụmụ Igbo ka akụkwarụ na akụkọ o nwere n'ụlọ ụka gara wefu Okechukwu wee tinye n'oke ọnụ wee jụọ Okechukwu ọbụkwa ụkọchukwu Okechukwu ọlabụ ụkọchukwu ọkwụrụ mara bụ otu dịka emuru odogwu mana odogwu a na-amara gwa dịka aka ị ga-adịkwa ike mgba wee gbawa ọgwụ mgba onye fụlụ ugo anya fụlụ ugo gwụchara ugo maka na adịghị afụkwa ugo kwada olile ji kpaa ya nkụ maka na ọ ji bụkwa oke osisi eyi ọkọme o ji ọfọ gala bụ maka na ọfọ makwa onye ji ya ma omeihe jirekwa ọfọ ka ihe pịta chika gasị na ọkpụkpụ dịkwa na ya owu nsi na aja matakwa na aka nsi na aja ga-aba ya n'ọnụ a sịkwa m mfu mara n'ọnya mata bụkwara m kama ofu mara n'ọnya m gata m nyafela aka iji dagụchiri iwe mana iwe dị na agwa anaghị egbukwa nwata na ncha enyefe oke dibịa ya foje n'ime aja agwụgbọ mgbọrọgwụ na ajọ ọfịa asị oji ọfọ ga-ala bụ makwakwala ọfọ makwa onye ji ya ma omeihe jirekwa ọfọ